Ohanezi bụ mụrụ nze m ọzọ ekenekwa m. I so much thank God na nke bụ eziokwu apụtawana. That a lot of people amawago ihe kịta. A lot of ndị mmadụ amawago. Enwe video nchọkwu na mana before I nene that video ka nkọwalụ na obele. The video is all about this boy ọ na-sound warning to ndị be ha ndị Yoruba. Ọ na-agwa ndị Yoruba sị ha na kemgbe ndị Igbo ha na ndị Igbo bido gbagba odibo. Na ndị Igbo gbara agbata obi. Ndị Igbo nọ na Lagos ju eju more than a lot of other tribes nọ na Lagos State. Nugo ka ndị Igbo ji in the name of religion Igbo mmadụ. Nugo ebe ndị Igbo na-eji in the name of one or two things Igbo mmadụ. Rather no ha nwa ka na oppress. Still na ndị be ha ka value ndị na-egbu ha bụ ndị Fulani, ndị Hausa na-egbu ha. Kali onye Igbo n'ụlọ onwe ya peacefully eme business. Nene that video kono no hear this boy ku. It's very very interesting and educating video. Nene this video pay attention kono no hear. Sure, you see the way Igbos many for Lagos, they do their business all these years, and you never hear see them buy anybody because of religion, or hear see them buy anybody because of their business. Just allow these Fulani people to gain that kind of strength where Igbos get for Lagos, and see if any peace will remain for Lagos. Just allow these people to gain that kind of strength where Igbos get, and see if any Yoruba person will remain for that Lagos. Allow these people to get that kind of strength. Every time they go to attack the Igbos, say na Igbos and them be the problem of Nigeria. Na Igbos and them be the problem of everything. Meanwhile, when they see una enemy, everybody they see their enemy. When they see say na these people be una enemy, but when I choose to they attack the Igbos, say na Igbos be the problem. Asari Dokubo, therefore in state, they talk nonsense, they vomit nonsense with that big belly where you get, they vomit nonsense. Say na Igbos, na then they destroy a place. Say na Igbos, na then be problem. Meanwhile, himself, he get Igbo blood. Asari Dokubo, you get Igbo blood, you they attack the Igbos. Come to Lagos, they go they attack the Igbos. Now, these people don't enter Odogo Pai King. They enter Odogo Pai King. When they interrogate the king wife, she dey talk say the people wey come kpai the man, say na Hausa they speak. Say na Hausa they speak. Na bandits. Bandits say na Hausa they speak. They want kidnap the man no gree. The man no gree, now they begin to shoot him. As they shoot him, where the bullet no enter, now they carry this thing, they smash him head. They begin to smash head till the man kpai. People they see their enemy, but when I choose to they take the Igbos as an enemy. It is time when we say when I put all this sentiment aside and see when an enemy kuro. It is time you beg for forgiveness in the hands of the Igbos. Igbos are not the enemy of Nigeria. When they see an enemy, but when I choose to they direct to anger to the Igbos, when I allow this politician to divide everybody so that it go there easy for them to conquer Nigeria. These people don't they conquer Nigeria when they keep quiet. Igbos are not the problem of Nigeria. Igbos are not the problem. You are seeing the problem of Nigeria. It is coming gradually. It don't come close. It don't come close to everybody. When they keep quiet, these people gain power. That time, to reason they divide everybody. They divide everybody. Saying that Igbos, no allow Igbo man get power. No allow, but the people who are allowed to get power, now then they destroy the country. The Fulani people will get power. Now then they destroy the country. Now then they destroy the country in the name of religion. They want to impose Islam on everybody so that it go easy for them to control all of us. We no go gree o. We no go gree. Yoruba wake up. Enyamo Yoruba ji o. Enyamo Yoruba ji o. Igbo kolo ta yin o. Igbo kin so ta yin o. Enyamo Yoruba ji o. Igbo kin so ta yin o. Igbos are not your enemy. Igbos are not your enemy. Please wake up before it is too late. They don't enter Odogo Pai King. King, for that matter, king. And everywhere they quiet. Everybody are silent. Everybody are silent. The medias are not doing anything. The security are not doing anything. No security for the people. Fulani people fear enter anywhere, buy anybody. Fulani man go carry gun. Go carry gun, they waka for street, nobody will hold am. Fulani person carry gun, they waka for AK-47, they waka for street, nobody will hold am. But if any other person carry small knife, they waka for street, they go hold am. They go hold am, they go jail am. It is time everybody wake up. It is time everybody wake up. Keep all this sentiment aside. Keep all this division aside. It is time we wake up and reclaim this country from these people who say they won't conquer us. They won't use religion to conquer us. Now Islam, that be the weapon who they want to conquer us for this country. And everybody are keeping silent. Please wake up. Yoruba wake up. Igbos wake up. Ijaw wake up. Everybody wake up.
They want use Islam to conquer all of us. Peace and love. Thank you, Manu, and Nesigo Nabo video. Only here now, Tanya. So, Obolo Gene, Obolo Oka, Bulino. Bulu kwa Bobo and Igbo, Nagwa Munana, that being an Igbo person alone, automatically Bulugo are enemy to this system. There is a system that has been organized, that has been concord to make sure that in the head of every Igbo person will not be lifted high. And now he make a mayor to the level that now they have successfully crept into an idea, an agenda for ndị Igbo ịnụso onwe ha ọgụ. One of our brother made video was saying that na kita ibata na Igbo kita, for example, na ọbụrụzi ndị nọ na mba na Igbo Igbo na ndị Igbo nọ n'Igbo. He went further to give an example, saying that no chete mgbe ya bụ ị na-akwado na ụlọ ọ bụrụ ndị agadi ka na-eze, ndị agadi nwoke, ndị agadi nwaanyị, ụmụ ọnkụ mago ndị katagolo ha ka na-eze. Then mana kita ndị na-eze bụ young men, young ladies and young guys, ndị otu dozie age group a no ha nwa ka eme gịnị ka na-ezezi. Ọ bụrụ maka gịnị that a generation has successfully bring up an idea anyị na-amụtara n'ezi, because if ndị ezi can testify that na ndị Igbo na-anọ ụlọ onwe ha emela onwe ha ihe and na ha nara eme ka ndị ọzọ si eme, it becomes a testimony, and for us it becomes a ladder to climb to show the world who we are, because na ịbụ ndị ezi omume, na ịbụ ndị na-adị mma, ndị ihe ọma ndị ọzọ na-adị mma, bụkwa ndị ya bụ ije na mba ya respect your nwaanyị. Mana what then is happening back home? What then is happening back home that na mmadụ ya agbagide n'ụzọ, for example, si Lagos na Lue, si Abuja na Lue, ọ bụrụzi na Igbo ka ihe ya eme ya. Ekwugo m ya many times say that na Igbo used to be a safe haven. Mgbe ahụ ya ba m cheta mgbe ha nụrụ ọgụ crisis, mgbe ọnwụgwa ya n'ugwu asa, mgbe isekpụ m n'aka wee na mgbe isekpụ m n'aka mpele mpe ye 2000 ihe a can remember very well. Asị mgbe afọ na adịbeghị na a na-eje na dụkọ anti ahịa na-eje na ebe ndị na-eme call, mgbe ahụ dịkọ 15 naira per minute ka ọ dị 30 naira, chefugo m. Akpọ na phone mgbe onwe Samsung ya bụ ịdailụ ọnụ ọ na-aga ka arrow, o bido ha na move we that phone ahụ dị n'akụkụ, ebido ha na mewe isi kweke ịma na no ring bago, mana ọ bụ na mere isi kweke ịma na the number ring. The Samsung na-acha blue na-enwe antenna n'elu, a na-etinye n'ime ihe dịka case na dị plastic, a na-zip ezip. Ọ ya nwa ka iji eme that phone call mgbe a asị bụ ihe bi na me ha n'ugwu asị unu na-atabanụ. Mana kịta ihe na-emezi kezi onye ihe eji wee si onye nọ na mba dịka dị save karịa ana Igbo anyị. Ọ bụrụ dat na gịnị mee na mmiri esigo n'isi gbalụọ. Where did we get it wrong? Where did we get it wrong? Kedu ebe anyị nọ mejọ? Kedu na ebe anyị nọ mejọ? Or does it mean that na ndị be anyị nara like onye na-agwa ha eziokwu ka ọ na because no onwego ihe anyị metụlọ and that it is fighting us, or no onwego ofu onye ji ebute ofu ọgwụ na Igbo nsogbu today? Because I find it very difficult to understand that na nwanne ọsọ ya achọba mmadụ n'ezo signal ka mmiri mmanụ nọ n'ugwu Hausa da na town. Kita na-azị asị ndị mmadụ na-anata asọsị ya na-ajụzụ ndị bụ nna ebe na ahụ ọdịkwa gị edekwa save. Mana before ka ya sị kpọnatala na nwa ụmụazị, mana kịta ifu na ndị na-anọ na-agbazi ọsọ ụna dị mmụọ na abụ at least na-enecha this video kwụrụ ọtọ chee ya eche asụ onye Igbo kwụrụ ọtọ chee ya eche ka ọ dị.